dark and lovely. Art is beautiful. Culture is a statement. It defines our people. In my arts and crafts, we capture nations, alluring beauty, dark and lovely. Art is beautiful, dark and lovely. Art is beautiful. Culture is a statement. It defines our people. In my arts and crafts, we capture nations, alluring beauty, dark and lovely. Art is beautiful. Hello guys, welcome to my decks. I am Dima Arts and Crafts, the queen of African culture. Today I am in Nsukka to tell you the history of the Nsukka Asadu people, the ancient Nsukka Asadu Ideke Alumona. Nsukka is placed geographically between the latitude of 6 degrees 18 and 17 north, longitude of 6 degrees 52 and 70,541 east. Nsukka was the headquarters of the former Nsukka province under the colonial rule. Nsukka is the host of the first indigenous university in Nigeria, the prestigious University of Nigeria, Nsukka, which has produced many people that define themselves in various fields globally. Nsukka is also referred to as the cultural contact zone between the north and the south. Nsukka as a town share common borders with Opi, Obimo, Edem, and Edobara. Talking about hospitality in Nsukka, if you're coming into Nsukka, you need the best place where you can relax, chill, and enjoy yourself and have fun with your loved ones. Noble Standard Hotel in Nsukka is just the best for you. They have nice room, suites, and nice environments where you can chill and enjoy yourself and have good fun. They are located at Alumona along the Ibagwani road. So guys, follow me as I go in to discuss about the great history of Nsukka Asadu Ideke Alumona with my elders, my fathers, great-grandfathers from Nsukka Asadu Ideke Alumona. So don't forget to follow me on my social media handle, Facebook, Instagram, and subscribe to all my YouTube channel as well. This video is sponsored by Noble Standard Hotel in Nsukka and also sponsored by Igwe Dr. Emmanuel Udoju, located at Udoju Close, Obollo-Afor layout in Nsukka. They specialize in retrieving stolen properties, providing solution as well, and solving of family communal crisis. So if you're in need of any of these things, you can get them through their location there, Obollo-Afor layout. Thank you guys. I see the man you get the Arts and Crafts. Hello. Your Highnesses. Cabinet. You man could react. I will urge you. No man urge Boshishi the new. As I took up a man and any had echo once all the Ijena Bible, not as Psalm 150, chapter 1, verse 1. Also, I will urge any Keleo to teach me as he cannot be able to cook. China cracker, not church now, boy, rope weekend, Kelene. Near the river so to. Then your mind allow a little bill when the jig. Mogni will little bill and digging woman noche. And after time one was only little bill and the jig lobby. As your jaguar, hey, what your robe, where your church, and come out the guy. Look when all Jesus took Abama, Munumunemono, on the work and the wine. Oyena Zaja Buru Bochoko, Oyakor, Boroma, Akomo. And the way all go on a promotion. As he took about him, days, not Jesus Christ. Mogini Yena was another day, all Kuyanya, Yedamabo first king, second king, prophet, and clergy. But in the Bible, I couldn't clergy Gamagin, no Jesus.
ka anyị na-abịa na anyị na Jizọs tukwu ebe a maka mgbe ọ nọ bụ nwa be ọbịa ya na kọmiti ọba eze bụ ọ na-eje anyị adago nnukwu eze echite oke abịa maka na kpokugu n'isi anyị na-adị ebe na eto ka ego na-eyi aza bịakwute mụ na ụmụnne m na anyị dara gị n'ụkwụ na mgbe anyị chi ya ga na sị gị bịa na anyị ndụ na ihe anyị ga-eri chụzụbana anyị okwu na ọgụ chụzụbana anyị ndụ yara ala nna anyị haziri nwoke ji ọhụ ma nwaanyị ji ọhụ mana onye jie bịa nara anyị ọjị n'ọbụ omenala bụ anyị na-eme o nwere ba na-akọwa anyị na Baịbụl na Deuteronomy ọ sị gị ewefula ntọ n'ala sọpụrụ nne gị na nna gị ka ndụ gị wee dụgara mụ nwe ka ga-aba gbala eze nna anyị okoman ọbịa ha onye na eze echite oke abịa ma bụkwa ọjị anyị echiwa ya ọdadị anyị bụ ndị eze ịsa anyị n'obodo gọgọdọ eze ga amagara ọbụ gọgọdọ ọhụụ kpegide udo jee mara anọ ọbụ ya dị mkpa ma ihe anyị nọ oge anyị na-arụ mabụ gọgọdọ ọhụụ ụmụ anyị onye ọdụ na onye ya ga na-agụ bịagịdenụ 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 na nna bịagịdenụ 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 Okay, guys, today I am in Nsukka, the ancient Nsukka Asadu Ideke Alumona, with my fathers from Nsukka, my grandfathers, our great-grandfathers from Nsukka Asadu Ideke Alumona, to tell the history of the great Nsukka people, how they migrated and their cultural value and all that. So, guys, I will allow them to introduce themselves normal as they tell on. So, come over what we have today. So, Ndemurumu, Igwe. Nna m Ndemurumu. Asị na asụgoro na asụsụ na anyị mụtara bụ asụsụ oyibo anyị kpọrete na nke eji mara bụ asụsụ bụ anyị. Na ihe m ji n'ọnụ bụ nta bụ ihe gbasara Nsukka. Ke Nsukka si jege na ya da n'elu na ha le nwere ga-esi jege. Ya bụ m ji n'ọnụ bụ nta. Na akọta manụ tu ụmụ ya amụta te ndị n'ọnwụcha te ndị ọzọ ya bịa ụwa ọzọ teli ke Nsukka si jege na onye ga-amaghị na ọ mara ma bụ ndị ọgara mbie nwere ike na ọgwụ nwa chidege m ya bịa kọwaa ihe gbasara gị Nsukka si jege na ọbịa abịa m ji n'ọnụ bụ nta. Darụnụ. Ekele m n'uru ọganize bịara ekele m onye ọdụ mara hụ chiri ya rie maka na ekele na-erue n'ọhụ anyị aha m bụ n'oyibo bụ Patrick ehigbo Chukwuemeke Okoro abịa n'oyibo na igwe His Royal Highness igwe Dr. Ambassador Alumona abọ Patrick Okoro ya bụ Alumona abọ Chukwueze 1 mkpana no Ancient Kingdom eze igwe 1 of Nsukka ọ bụ m ha ekele m dejeno Kena kikona ihe ji mara mụnwa bụ Chief Ezema Thomas Obiechina 1 of Mkpunano Nsukka Ancient Kingdom. Dalusa. Alumona bụ ibe m dejeno no ọ na-adịrị nwoke ma dịrị nwaanyị na mma ihe anyị nọ ọchụ bụ ka anyị meme omenala ndị be anyị na-eme abụga maka na ọ bụ iru obe mmadụ ị ga-eji mgbe a mụrụ nwa eju amụrụ gụ gbasa taa mara onye Igbo ka onye Igbo mara taa anyị nọ na-akọwa na aha m bụ His Royal Majesty Eze Igwe Fidelis Eze onye isi Agabido nke iri na asaa na Abia n'okpuru ọchịchị ụzọ 1 local government of Enugu State. Anyị bịa be anyị ada anyị deje thank you. Okoro. Aha m bụ Chief Nelly Jude Ata Osondo. Ọmụa bụ ode akwụkwọ the palace secretary to this great kingdom. Debe anyị kele m igwe na biko ego ji mara. Aha m bụ Christopher Onyeshi mmadụ ka na ya 1 of Mkpunano Ancient Kingdom. Yes. Thank you, sir. Na ego ji mara. Aha m bụ Ezema Vigilus ihe Chukwu kwuru ga-eme nke mbụ na Mkpunano Nsukka Ancient Kingdom. Deje. Dalusa.
Na gube jumare. Ehambezema Kajitan Chigbo, the chief Okadigbo Nkembo, and Nsukka Asadu, Ancient Kingdom. Humble Chief Edoga Matueza of Amebi Heg in Nsukka community. Humble Honorable Ugwaku Cyprian, Secretary General Nsukka Town Federated Union. Humble Chief Ishiu John Chukwemekegu, Ichiu Kwana Senya, one of Ezemanidim, Ancient Kingdom. Humble Mrs. Chinasa Ugwai, Abmonya Rolo, Adadi Orama. Okay. No, Mrs. Maria Uchenna Ozioko. I'm a chief. A chief? Yes. Maneshim Ihe, Autonomous Community Jabiaba. Gamushija Ekunambunasum, name Juno Bunu Maka, Nsukka Asadu, Ideke, Alumona, Jegeri, the Ancient Kingdom. No, I have Juno Bunu. No. Deje. Abana Nsukka buying her. Nem Namro Nsukka bu Uhensika. Me nehebo nkwo. Nkwo Nsukka. Abana Eki. Ya bdine hu yehu. Me amro bu mada eto. Omo mara nkpana no ba okpara. So sobere buru. O eto abu ihe no were. Keda mada na to ha amro. Nkpana no so ara uru so am no were. Hebe ndo mriz. Ndo wa wela nkpana no lata be mama mada no. Unu mama mada eto ihu no mama ebo obri tegina. Nkpana no mro nguru Isaku echara umakashi. Nguru la mumeto. Nguru la mumeto. Ihu no mumebo. Nya ba na se ise ana tegina. Alutara nya na no bo eha. Eho tutu bob. Ba di tegina abu ya bo Nsukka. Bani shi umu bo madeto. Me ya ka ishi shite nwor. Me uhe Nsukka ga normal. O nwere ndị ọzọ lakwutere uhe nwa be. Ije na nwere ndị shiri nri. Webia. When the shiri igarabia. Me hille no Nsukka. Me la ka chara. Shiri garabia. Ndo ba yin fodo shiri bia. Fodo bondo chukonta, fodo bondo na akpozu. Webia. E man na ishi igbo ayin bo eri. Eri abo ebe gad noro. Gad bo ya muru ndi igbo. Ya muru te gara. Ya muru te Ife ya mrute bini eri muchari halile gada murunda halile even gada amulo eri sota na eri muraro chuku gada bo nyab the seventh child of Jacob ije na Bible not there imana ibja the Hebrew mana Hebrew akeshi nweta Igbo for that mag ndo ba ya macha ni Hebrew Igbo from Hebrew keshi nweta Abuna here na wore ya mangati nu na abuna okoda tinu ebe no klime market Igbo shije ko nla kwa market fora market ebe oji fora market ebe nzu fora market ebe odo ha ja de ebe nu le na odeba ya bana bia na Nsukka na o nwere ebe Nsukka nori da no ndo zo we lakute nna hebe uhe me ne hebe nkwo de when shiri nri bia when shiri garabe ya bu ka ishi nori na Nsukka No bugo na Nsukka le shigar. Mba. O ndo shiri like echara shiri garabia. Like mwezo da na ebe na meba shitere nri. Hebo pokozo chukono nta mgbegbo. Moye muru nri hu bo eri. Odu na glere. Oge gbo na ndba na eji nzu eje ba ahwalile. Ndi ba abas. Aka na jekwe na. Aka na jena. Yes. Bana gegwo okama. Igoshi the origin of the Beheshcherebia. And the Charabu from Igara. The Igara Nas for the Shibabu Igara Shiri Iribia, Ija Gishi Bendigara Shukwafune, Gushing Bendi Binishikwaf. Mife, up to today, the hand men, Memena Bana Eri, Abe Willum,
nzu ma were ihe eji eme omenala oge gboo na ịmachi bini ma ịbịa ịmachi eze na bini ịmachi ọba bini ma ịbịa ga-eri yes ma ife the same thing ma ya ndị mgbagha niile gbaja from eri kashi jekọ nlakọn ịmana ejego mmemme mbọ ọzọ gbutere n'Igbo so mana ihe after mada na sum jimeleke ni maleka ge Nsukka ji ku ga Nsukka ji ube to ụmụ Chinesulite gbu asanye bụ Nsukka we ba nshi after for the terrain rura second he na toru hote ndị igara ni shonwu ne Nsukka bụ igara bụ oshi jiri gede ma mgbe m jere gara na ndị gara na akọwa ne Nsukka bụ behe bụ oshi n'ihe eje kana ya na kana Nsukka bụ nshuka no ne he te kon ru no ga nu ihe ne mere ha ne me ga bo he si ya bo gbalatara Nsukka ba ndoru mbe na bare ụmụ ne de Nsukka bụ behe shi abụghị eziokwu agwara m gị na ije na-eri kịta ọ bụrụ asị jebe ka ịhụ na eje ụmụmụkwụ m were jezie hụcha ebe anyị chere kwafu ma bini ma ife ma ha nwa bụ gara shiri eri ebe a jefu anyị so n'ụmụ gad agwa m na were ndị Nsukka shiri gara bịa na ndị achara ebe a shiri gara bịa ịbụ na ọgbụdo na ụmụ agwene mgbe shi weta bụrụ m gara ebe ndị gara ha shiri gara rute na nrobu chi nrobu lataba anyị ebe a onye gara asị na anyị lebụ ndị be ha bụ kwasị ọ bụghị iji ana agwa gị nke bụ eziokwu ma ọ bụrụ asị jebe na eri ka gosi ebe ha shijefu ebe ha shijefu ka dị ọrụ ọrịa ka dị metata ewe ụmụkwụ m ji ehụ na ọ bụghị na asịrị so onye sị na anyị bụ ndị gara ndị be nna nke m abụghị gara anyị bụ nshinama bụ a na-eke nna anyị ha mgbe ewe ụmụkwụ je na nshinama a na-aga akwa na eri na ana m eje oge onye asọ nọ na ana m eje every year so sele na ndị be nna nke be shi gara anyị chifụrụ m nri iwe bịa ụbọchị gboo ekwe ihe m dọshọ na abụghị na azụmasị gị gede mgbe ndị nna anyị ha setụlụ mgbe ha latara mbọdụ ha shiri nri ya lata ọ bụghị mmadụ ndị eshiri nri azụ na ndị nkwado ha ga-anọ ma anọ be ndị alakwutegide ka a ga-anọ ma nkwado ha mere anyị ga-anọ ma ndị alakwutegide ma iche na Nsukka ga-adara n'elu se gotere anyị egote ọ ya ọdakwanụ m ezogwu meseji igosi na anyị bụ nshinama bụ na rekọdị nna mụrụ anyị n'elu gwusi akwa bụ nshinama eze igwe nke izizi so nna anyị bụ uhe ga-anọ ma anọ ndị ha alakwutegide anyị adara gị n'elu Nsukka efugo mmiri gị tukwu ndị lakwutere bịa ebe ụbọchị Igbo nọ na-abụ onye na-elata be gị sa ihe na-ene kanal ka onye gị na nọ maka onye ụwa gị eme ka otu gbe ọ maka na ala ga-abụ ihe ọzọ ọ ga-eme na na-enye gị ala fri anọbụ ime ebe asị na Nsukka latara na ha ga-enwe ala ọ bụghị eji nkwado ha mụrụ anyị ga-anọ ma be ndị latara lata laga etu m kerechara ha ọ nwụchara ndị ọzọ shiri gara nwee ndị ọzọ shiri ịbịa ọzọ ha nshinama na ama ọba ezogwu ma eze diko ha bụcha ndị ha na-anọ bụ ofu na ofu na ha bụ nshinama ha eshiri bịa ịghọtagwe m na-ekwu so oge gboo na anyị na-aga egwu ọkama ijete na eru enwere ndị amụọri edem so anyị ewu ezu eje nri ụbọchị gboo ijete n'ụzọ ala o nwere te n'obi mụ te n'ụzọ nwale enwere mba na-eke ọkpara na nrobo enwere mba na-eke na nimbo ụkpaba ebe a o nwere ya na-eke na mkpụrụ ogwu ebe a hecha anyị ncha bụ ndị nri a na-eji nzu oge a na-aga ego ahụ ụbọchị gboo a na-ewere nzu wee gara na the coast line wee ruo ebe anyị si jere ọ bụ na oyibo abịa vụrụ ala a ga-amagide nke bụ nke mana nkwonu ha ga-anọmarịta ma be ndị ha lakwutegide ndị mmadụ anyị bụ nkwọ bụ nne ihe ma ihe bụ nna ha so ndị ọha lakwutere ha lakwute ha ya bụ ka Nsukka shi nọgara gele bụ mmemme unu na-emego ndị be anyị na-eri nkwonu n'uhu eji echeta maka nne a na-emede n'evri February anyị na-eri egbomabe ahụ bụ anyị achụ ọbara mgbali ilu asị gị kiriche gị la
anyị na-eri agọrịgọ a na-esụchara ụtara ji mgbe na ji afụta ma sụchara temi nne n'obobo etechirịta anụ na ya ọgabericha na-asa anyị daki nne anyị daka okoyi anyị daki nne anyị daka mgbe ọ bụ na ụmụ ego a na-enwe mgbe ọtọ dịcha onwe ọhụrụ ihe na-aga ite anyị anyị na-eri ọnwa asaa a na-ahụ mmanya n'ọnụ ndị isi ịnere emeji ihe ndị ga-epere ọnụ isi anwụ mmanya maka na ịnwụrụ mmanya nwoke ndị na-emeji ịnere ejekwu nwunye mmadụ jee n'ọnụ ndị isi nwa mmanya na-enwu a na-eme n'ọnwa asaa ka a na-eme anyị nwere ọnwa atọ a na-egbu ubechide ọkụkọ anyị nwere anyị na-eri siri ike ọnwa ise ba na echeta na-eji ọhụụ akata ahụmahụ asụmanụ taa a na-agbata ute iji chọrọ ha mara dị ike ka onye apaghị nwa na ebe ya lebicha anyị na-eme mana oyibo efere ala na ọdụ ego ga-abụ krismas ga-abụ ha na-ewu belili anyị ụbọchị igbo na ọnwa etole na na-eri egba ọnwa etole nwere ọgba ji aka anyị ha ji enwere achụ n'ụbara mgbalili mgbe ahụ mana enwere na oyibo akarịa ụkwụ ga-adị onye ọdụ na-eji iwe oge na-eme adụkarị obi anwụrị ya bụ ka ọ dịba anyị na ya Nsukka amaghị iwe anyị na-egwuride n'onwe anyị. Nna m asị m jukwama gwenu be ndị mụrụ anyị mgbe mbụ nkwọ na ohe nọrọ mgbe ha latara ọdụ abịa na ije n'ụmụ ezu makashi na ya bụ mgbe ohe nọ ya bụ di enyi meru bụ nkwọ bụ ime n'ụzọ eze jee ite ndete kịta bido menụ ụmụ ezu makashi nwere mgbe nkwọ bụrụ na eru ọ dịta nwụsha okporo onye dịta mgbe di na nwunye jee ite ya bụrụ mụrụ ji wee sịnụ na ekwukwe ọsọsọ welite n'ụgbọelu ọ bụ na enweghị ebe ọ lakwute ji ewelite ụgbọelu ji ewe nga Jizọs mmezi na-amụtachara anyị abụ welitego ụgbọelu nwaanyị na-ada n'elu a na-enyegete n'ụzọ mezi ji emere ju na ewelitego ụgbọelu na ototoro otochi anọdụmna mgbe ọ bụ ya bụ mgbe ha nọchara ube ọnụ ahịa mgbe ha ekpuchiri ngwure ka dịta ọrụ Nsukka na-eri agba uhie ma na-eri agba nkwọ ọ bụ na ikpeazụ ha bụ ọ na-ejirila uhie na ego jee ndị be anyị kechiri ekike onye shimiri ọpata mbọ bụ aga na-eri anwụrị na ya na-eri agba papa ụbọchị nkwọ onunu na-eje na nkwọ mmemme omenala a na-evute orome nwadị ihe dịka iri ahwa na asatọ ma iri ahwa na isii evume na orome ahwa ọbụbụ onye alụ di ọ bụ onye ga-amaghị nwoke bụ ya na-eji eme orome a na-evu agaghịteche na nkwere ọlụrụ ji ahwa ọ bụ ya bụ ka anyị si eme na ahwa lili ya bụ ka ọ dị o nwere mma agọkọ ọbụ ha ebe ji ngọkọ ịmara na-eme ebe a na-esegara mma bụkwa eze chite oke abịa ma a ga-ahụ anya ama m na amagwọ o nweghị ebe mma maka ndị Igbo gbara asị ga-arụsị o nweghị ebe arụsị n'ọba arụkwụsị ndị ọcha bịara ga-enweghị ike ịsekwe arụsị akọpịrị ala n'ụlọ ụka gaba arụsị ọ bụghị arụsị ụbọchị Igbo na ọ bụ arụkwụsị ndị ndị anyị na-eme ebe shadaka abịa na juru osisi nwa ekideze chite oke abịa ya bụ oyibo na-asị gị na Deuteronomy ga-ewefule ntọala ekopụle ogige ala ya bụ ejuru osisi ya mgbe ndị nna anyị na-eje kpọkide eze chite oke ma anyanwụ fụta sa ga bịakwa ihe were be ya ti gị n'aka anaghị egbu anụ dịka ewu maọbụ ọkụkọ ma ọ bụ mejere na ejuru osisi iwu iwesị Chukwu bịa nakwa enye ha jide mgbe egbo na anaghị egbu anụ ka ọ dịla na igbu anụ na ije ka mana ọcha anyị na-egbu ọkụkọ egbu ewu ka akara ha ya bụ ka esi eme ụbọchị Igbo anaghị na ọta gbuo ewu anyị na na-esi na na-agọ ụkwụ gị maọbụ ị na-agọ ọchị gị igbu ewu eweri anụ ewu na anaghị egburide ọnọpụta ihelite igbe so n'onweghị ebe mma ma ọ bụghị ezechite oke ọnwa niile ha bụ ka wee gbuo anụ ọkụkọ wee rie arụ kwụsịba a na-eke kwenye ihu mmadụ ha ọrụsị arụsị akọpịrịla arụsị ga na-ewu mbeli ọ bụ arụ mee gịnị onwere gị amaghị m gara n'ala Igbo kịta isi arụsị na onwere Igbo isi agha arụsị na ọ ga-amaghị egbuchi
ọ bara ụkwọchi akwụsha ọnụ ga-ata ọrụ ya bụ nsogbu anyị nwere soro nwoge ebe arụsị ị na-agọ ma olebe na-agọ ije na ohe Nsukka bụ nna anyị ọ bụ ọnụma oke bụ mmadụ nkwọ bụ mmadụ ije na-echeta maka nna gị ị nwere ike gbeta efu mgbe ọ bụ abọrọ rie ichetara maka nna gị ije na nkwọ igbu efu gbuo akara gị ichetara maka nne gị ọ bụ mma na ahụghị dị iche onye ha abụghị arụsị ma ọ bụghị ọnụ mma na ọ bụ nne ome ncheta maka nne mụrụ gị maka Chukwu ikwere ya n'ụwa ha bụ nne gị na nna gị ya butere gị n'ụwa ha ezigbo na nwere ọzọ ketere gị agha na ọ na-eme ihe n'onwe dark and lovely, art is beautiful, culture is a statement, it defines our people. Be my arts and craft, we capture nations, alluring beauty, dark and lovely, art is beautiful.